ndị ọrụ nka dị iche iche na Anambra Steeti na ala Nigeria anatago onyinye nkwanye ugwu dị iche iche n'emume 2024 Science Expo emere na Abuja. Tupu ịnụ akụwa n'ozuzu oke, cheta na Gọvanọ Chukwuma Soludo awụchigo ime ka ọnọdụ akụnụba Anambra Steeti kwụrụ gidigba ma kwalite ndị Igbo ji hiri isi ka adanyere ya okwu n'ihi na gidigidi bụ ugwu eze. Aha m bụ Okonkwo, tọọ ntị na ka ịnụ akọ ka ọra n'uju. Aka na-achị Anambra Steeti Ọkammụta Charles Chukwuma Soludo agbapego ụzọ Okpunoeze Road Nnewi dị kilomita 3.2 n'ogologo dị na kansụl Nnewi North ka ọ na-emerube mmemme afọ dịka otu n'ime emume ndị emegasịrị maka ncheta ọgbụgba afọ abụọ ya n'ọchịchị. Gọvanọ Soludo kwere nkwa na ya ga-abụ ụzọ egwu n'imepe Nnewi ka ọ bụrụ obodo na-eti ịgba. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Ejike Abana ga-akọlu akụkọ a n'isi. Ka gọvanọ si wee kọwaa, gọọmenti ya na-ese eserese a ga na-enele anya wee na-arụ ọrụ na steeti a n'ọtụtụ afọ na-abịa abịa ma kwe nkwa na gọọmenti ya ga na-arụ okporo ụzọ dị nkeji n'ọnụọgụ bụ ebe ndị Anambra n'ọdịnihu ga-ebi n'ọdịnihu. Gọvanọ ga n'iru kwuo na ọrụ na-aga na ụzọ si Isaho gaa Teaching Hospital pụta Nnewi pụọ Ọzọbụlụ pụta Ọkịja nakwa ụzọ awarawa ma kwuo na ọ bụ na arụsịa ya bụ okporo ụzọ na ọ ga na-ewezi nkeji 20 iji wee si Nnewi wee pụta Ọka. Ọ gara n'iru kọwaa na gọọmenti ya ga-arụ ụzọ si Nnewi pụọ Adaziani wee pụta Nwagụagụlụ. Gọvanọ gara n'iru kpọọ oku ka mmadụ dum jikọọ aka ọnụ ya na gọọmenti ya iji wee dozie obodo. Kọmishọna na-ahụ maka indọstrị Dr. Christian Udechukwu nwerere nnọọ na ezi ihe abịago na Nnewi ebe ọ kpọrọ oku ka ndị Nnewi kaba ahụ gbanye gọvanọ aja n'ukwu iji wee dozie obodo ha. Na mbụ ka onye ji ọkwa Transition Committee Chairman nyegara okpuru ọchịchị Nnewi North Injinia Chris Obiora kelere gọvanọ Soludo maka ọrụ dum ọ na-arụ ọkachasị n'ihe gbasara okporo ụzọ, inye agụmakwụkwọ n'efu, ụmụ nwaanyị ị na-amụ nwa n'efu tinyere ihe ndị ọzọ ma kwe nkwa na ndị mpaghara ahụ ga-aga n'iru na-akwado ọchịchị ya. Ejike Abana maka akụkọ ụwa ABS.